Igbo ndị ọma ekene m unu. Asị m ihe dịkwa onye ya ma ya dịchi ya mma. Ọkwa mbụ Maazị Izuakọnam, onye nkwado ntọ ome n'ọdịnala Igbo. Tata bụ nkwọ ọdịda anyanwụ ji eri aja. Anyị chọọ ofu dibịa ama ama, dibịa ọdịnala wee bịa n'ala Ahaba ịjụ ya nta ajụjụ ọnụ gbasara ụfọdụ ihe dịgasị n'ọdịnala Igbo, ka anyị nwee ike mụtakwanụ ọtụtụ ihe ndị anyị na-ama. Maazị ndewo. Ndewo nwanne m. Maazị gị biko gwata anyị bụ aha gị. Ndewo, aha m bụ Nkenjika nwa ebe n'iwe obushi nwa elele nwa ọchụrụba ejikwanụ ajịja mmiri were marụ. Ndewo. Maazị ndewo. Maazị Igbo onye ebe n'ala Igbo. Awụ m onye Eberi ọmụma. Eberi ọmụma nọkwanụ na Rivers Steeti, ọmụma local government. Ndewo. Ndewo rinne. Biko ajụjụ abịara ịjụ tata ka amụta ọtụtụ ihe, maka na anyị na-ejekwuru ndị na-eme ọdịnala Igbo ka anyị mụta ọtụtụ ihe ndị anyị na-ama, maka na ndị oyibo kpọrọ histrị. Ọtụtụ ụfọdụ ihe lara ala n'ala Igbo bụ anyị chọrọ ka anyị mata n'oge nke a. Biko maazị, anyị chọrọ ịjụta gị, gịnị bụ ọda n'ala Igbo? Ndewo. Nke izizi ka m kelegodo unu si wee bịa n'obi ajịrịja mmiri amasị unu nnọọ. Unu ya anabakwanụ okwu unu ga-eji wee n'ala ka unu ji bịa mma. Ewerekwana ohere a wee na-ekele Igbo bi n'ụlọ, Igbo bi n'ama. Ọda dịka isi wee jụọ wụ mmụọ a na-akwado iji jee ngwuru maọbụ hibe ngwuru. Ịbịakwanụ n'ọda, ọ dịkwanụ n'asụsụ. O nwere ndị na-akpọ akwarị ọmụmụ, o nwere ndị na-akpọ nke ha ekwe ọmụmụ, o nwere ndị na-akpọ ụdala ọmụmụ, nwekwe ndị ọya bụ ọsị gị nọ nne ọmụmụ. O dipendịrị ihe merụ ndị ji wee jee ma chọga ọda. Ndewo maazị. Biko anyị chọrọ ịmatụ ihe bụ ọrụ ọda n'ezinụlọ, ihe mere eji ebute ọda n'ezi. Gịnị bụ ọrụ ọda ma ọ bụ ụdara ọmụmụ bụ akwarị ọmụmụ dịka isi wee kọwaa? Ọrụ akwarị ọmụmụ riri nne n'ezinụlọ. Nke izizi ịya ejide aka wụ akwarị ọmụmụ. Ebe ọbụla ngwuru ọbụla akwarị ọmụmụ nọ na ya, ngwuru ahụ na-esi ike. Ngwuru ahụ ọnụnụ ụwa na mmadụ n'ọrụ mmadụ ụwa bụ turu ọda awa. Ọda bụ ife na-eneta nwa na-abata ụwa ma nwa na-apụ n'ụwa. Ọ reincarnators spirit ka ọnwụ ka m nwere nsọ ya n'ọnụ oyibo. Ọda na-awụ ịbịa n'ezinụlọ, ọ bụla ebe ha nọ ha anaghị amụta nwoke, ọbụna ngwuru ahụ na ịmụta nwoke na-enye nsogbu na ngwuru ahụ. Ndị nọ na ngwuru ahụ ike n'anya sị mba, ka ama anyị hapụ ichi, ha jee ha kpọọ dibịa bịa rụọ ha ọrụ mere na dị abụ ekwugwu ụgwọ asị gị na ụdala wuo osisi ọmụmụ. In such situation, nwa nwoke abataba na the family. So nwere ike ọ bụrụ na ọ bụrụ nwa atọ bụ otu ma nwoke ma nwaanyị, akpụbata ọda na-ewebata nwa n'ezinụlọ. Ọda na-edozi ngwuru. Ọda wụ nne ka ọnwụ. That is why ngwuru ọbụla ọda nọ na ya, ite ime anaghị abata, because na ọda dị so responsible for fertility, ọmụmụ. Then ọda dịkwu in charge of wealth. Dịka nsị gwagbo depend n'ihe menụ ndị ji kpọbata ọda. O nwere ike bụrụ ngwuru ọbụla aka esi ha ọhịa ike, a na-adọbata ya were chekwa akụ na ụba nọ na ngwuru ahụ. Ọda na-eweta ọmụmụ, ọda na-eweta akụ na ụba. Ndewo rinne. Biko ajụjụ ọzọ anyị nwere ịjụ bụ, kedu ka esi amata ebe nzụrụ ọda? Kedu ka ọda si adị?
dịka m si gwa gị onweghị a particular shape m ga-agwa gị, but in most families ị ga-ahụ ebe a rụrụ ụlọ then kpụọ aja, a na-eji aja kpụọ ya akpụọ, mana mmasị gị that is the only way ị ga-eji wee malụ na ọda ka ọwụ, because some na-abụ na-enwe ukwu ụdara ebe a ka ha na-edozi ya. O dipendịrị ka ndị si kwado nke ha. O nwekwa ndị na-edebe ite debe okuku, so in different form. Amasị gị na this is a particular shape ọ na-adị, but in most cases a na-akpụ ya akpụ, a na-eji aja red, aja ụpa wee kpụọ ọnya akpụọ. Some kpụọ ọnya ewelu ego a design si anya rụọla ya ụlọ debie. Otu a ka ọ na-esi adị na most ngwuru ọnọdụ ya. Ndewo. Maazị ọzọ a chọrọ ịjụ, ya chọrọ ịmata bụ ezinụlọ niile nọ n'ala Igbo ha nwechara ọda? Jụọ m mmasị gị, now oge gboo ndị be anyị migrate ya from one place to another. One thing you need to understand n'ife gbasara ọda bụ eji ọda ehibe ngwuru. Ngwuru bụ gịnị? Eji ọda ehibe obi. In most places enwere obi, ọda na ebe a eji ehibie. So oge ọbụla ndị Igbo be anyị migrate from one place to another, a na-ehibe obi, and ka a na-ehibe obi a ọda na-adị ya. So ịjụọ m mmasị gị na every family nọ n'ala Igbo na ha nwere ọda, but ihe ya ajụbazi bụ ọ bụ ndị migrate from obi nke ha jebe obi ọzọ, maybe na ha dọhịa ebe a based on na ha enweghị ya. Ịbịazi ịgba afa nwere ike sị gị na o nwere ọda na-ekwu okwu, na ọda anwa nọ na nnukwu obi. Onye asị gị oke ọ ebe my grandfather, mana my father nwere ebe ọ pụrụ obi, ọ bụrụ ebe a ka ọ nọ. I don't know if you get what I'm saying. So ọda invariably not in every family. Maazị ndewo. Na nta ajụjụ a jụrụ ọtụtụ ndị ọdịnala, emere ka ghọta na mmụọ nwere nwoke nwee nwaanyị. Ya chọrọ ịghọta ọda ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị? Ọda wụ nwaanyị ka ọ wụ, ya ma ji kpọọ ya nne. Ọda wụ nwaanyị, akwari ọmụmụ wụ nwaanyị, ụdala bụ nwaanyị. Okay? Sometimes ị bịakwa n'afa na-abịakwa akpọkwa afa bịakwa kpọọ ya sị gị na-arọ bi na, mana that is a place some of ndị dibịa na-eji aghọta ya well. Mana abata na side a, you will be able to differentiate ọda and arọbinago. So in that area, ọda wụ nwaanyị, ọda wụghọ nwoke, nwaanyị ka ọ, because ọ dị in charge of ọmụmụ. Nwoke anaghị na-amụ ọmụmụ, and its common sense will tell us that. Ndewo maazị. Ajụ ọzọ a chọrọ ịjụ bụ dịka ndị na-akwado ntọ omenọdịnala Igbo, a chọrọ ịmata o nwere emume kwesịrị emere ọda kwa mgbe ọ kwa arọ kwa arọ? O dependere ka ndị si eme. One, ọda wụ ọkpala bụ ihe na-enye ọda nri. Ọda wụ ọkpala bịa ogbuoli ya anụ, depending ka ha si wee kaa, ma wee eke ma wee afọ, ka ndị si wee hibe nke ha ka o si adịlefa. One, that means some people abịa, onwe ndị nwere ike nọ amụọ nwa outside, ha jụọ n'ụlọ ụka jee gụọ nwa ha aha, gụọ ya Christopher, gụọ ya Merinda, gụọ ya Theophilus, rufuo na o nwere omenala a na-eme na be mpafa. These are the places a na-egburu onye na-enye ọda nri na-esi enye ọda nri. Annually, family nwere ike bịa ka echukwa mmụọ niile nọ na ngwuru, enye ya right ilu uli ya. Ọda, onwe any child si na that family nọ, ọ bụrụgodo Lagos ma ọ Abuja mụrụ nwa, you will call back home wee gwa ọkpala nọ na ngwuru be nna gị na nwunye gị amụgokwanụ nwa na ihe oritelu. Oru time a ya aba nwa afa, egwu ya anya ọnyanwa gị abịa zo were oke ọkpa jee n'ọda anwa jee gwa ọda na nwa gị dị ụta, nwa gị dị ụta nọ n'ebe dị ụta, na ọkpọkwa na fon, ọ sị na ọmụmụ nwa, ọ mụrụ nwaanyị. Ihe a na-aba nwa ahụ ngozi. Register that child na that order. Ọ bụrụ a bona fide member of that child. If not because of time, I will tell you some of the implications that comes when we register her nwa n'order. Ọ bụ na nwa nwa nwụọ,
what the implications may be, but we'll leave that for another time. So a na-emela ọda oriri depending ka ndị si eme nkefa, mana most of times na-awụ mmemme bịa na village a na-emelu mmụọ ndị ọzọ a na-emela ọda, ọ na o nwere nwa mụrụ nwa nọ n'ilo, ọkpara ewelu ọkụkọ oke ọkpa jee gbuo ụlọ ọda wee gwa ya na amụrụ nwa n'ezi. Otu a ka a si echukwa ọda. Maazị ndewo, o kwere m aghọta na ọtụtụ n'ime anyị bụ ụmụ itorobịa na ụmụ agbọghọ ndị a mụrụ na ọgbọ a, ụfọdụ n'ime anyị erejista anyị n'ọda dịka isi kwuo, aha anyị adịghị n'ọda, mana dịka isi kwuo maka oge a ga-ajụ gị ajụjụ mgbe ọzọ a batara n'ala Araba. Ajụjụ ọzọ a nwere ịjụ bụ ọtụtụ n'ime ndị nna anyị na ndị nna nna anyị ha jebere ụka ka a kpọrọ chọọchị, ọtụtụ ọdịnala ndị a agbaghara ya azụ. Ọ bụrụ ezinụlọ na-adịghị echekwa ọda ma ọ bụ na-adịghị emere ya emume kwesịrị imere ya, o nwere iwe ọda nwere iwe ọ pụrụ iwe mebisie ezi ma ọ mebisie mmadụ ya, ọ pụrụ ibute ọnwụ. A chọrọ ịghọta Capital yes, ọ ga-ebute ọnwụ, ọ ga-ebute ife isi ike, ọ ga-ebute ịta nkikere eze, ọ ga-ebute mmadụ eriju ha afọ obere nri, onye kwesịrị inye enye amafuru nke olile, ụfọdụ nke o ya enye, onye buliri elu ahụzi onwe ya ka ọ nọ n'ala na-ata ahụhụ. And most at times ije kwuo n'afa, ọ bụrụ dibịa na-anaghị agba afọ ọfụma ọma mfe ya, the next thing ọ ya agwa gị bụ na o nwere agadi nwaanyị na-ata gị amụsụ. This is where ndị ụka si emebi ndị mmadụ, ebute problem na family. Abịasị m na o nwere agadi nwaanyị na-ata gị amụsụ nọ na family gị, because you know most of the prophecies a na-enyecha ụnụ ụka na-awụ agadi nwaanyị. O mezi anyị gaba na village fụzia nwaanyị dị agadi ịgbafuo isi na amụsụ ka ọnwụ. But those old days anyị na-enwezi ndị agadi, ọ na anyị na-abata ọrụ like this, anyị na-abata ịgba bọọlụ, anyị na-abata skuul, anyị fụ agadi bụ nkụ na-abata, anyị bịasịa dachịrịtụ, anyị ebutere ya nkụ, ọ gọzie anyị. Those things are no longer happening now. Maka gịnị? Maka prophecy. O nwere agadi nwaanyị nọ na family gị na-ata gị amụsụ, ọnya na-egbu gị, because na ha amaghọ onye agadi nwaanyị awụ. Some people bịazie ha hụ their grandmother, ha atụ ya ilo. Some people bịa ha fụ nne ha atụ nne fa ilo. Ha fụ ndị mere agadi na be nna fa, ha atụ ya ilo. Ilo na-ekworo wee ju ebe niile, nwanne a na-agba nwanne ya ọsọ. Ọ bụrụ gịnị? Ọ bụrụ misinformation. Ọda ma ọ bụ na-emete ihe ma ọ bụ mebie ya emebie, most especially ndị awa nwere okuku, ọda nwere okuku, o yesi n'okuku ahụ o nwere na-agba ụta. Ite ime na that family, o yesi n'okuku ahụ o nwere na-agba ụta. Ibinye megidebe nwanne gị jebe ije ọjọọ na family, o yesikwa n'okuku ahụ na-emebi ife, ọ na-ebute ọnwụ, ọ na-ebute onye anwụọ, ọkpala onye anwụọ, the next person mgbe ọkpala anwụọ, the next person ọ na-ekele ya ngwuru. Maka gịnị? Ihe eji kpọbata ya bụ ka o weta ọmụmụ na the family. Unu abịazie mebisie ya, kpọrọ ihe ya niile kpofuo. Mmiri na unu akpofugokwa gịnị? Ọmụmụ na the family. So the reverse will be the case. Ndewo. Maazị ndewo. Ọbịa m bịara nke ya ga-efu m anya taa ka a na-amụta nnukwu ihe. Biko ajụjụ ọzọ a nwere ịjụ ka anyị nwee ike mụtacha, maka na ndị na-aṅa anyị ntị n'olu, ka anyị nwee ike mụrụ otu anyị ga-esi zọwa onwe anyị, maka na ọtụtụ ezinụlọ jupụtara n'ụka dịka isi kwuo na mbụ nọ ndị ọpara. Ọtụtụ ezinụlọ bụ ndị ọpara na-enye ọda nri. Ndị ọpara anyị nwere n'ọgbọ a bachaziri ụka na-akụzi na ihe ndị nna nna anyị ha fere bụ mmụọ ọjọọ, ma ọ bụ ihe eji chekwa ngwu abụ ezigbo mmụọ. Ya chọrọ ịghọta onwe ka mmadụ ga-esi gbara nwa isi ya, maka na ọ bụrụ na achọwa ka emekọta ya dịka ezinụlọ, enwere ike dị ọkpara ga-esota n'ihu, nwere ike bụrụ onye ụka, onye nkere esota na-aza bụrụ onye ụka, onye ọ na-enye nsogbu, onye jere gbaa afa hụta na ọda na-enye ya nsogbu, na ọ na-agba ya ụta dịka isi kwuo, ọ na-ebutere ya iri nri ntakịrị. Kedu ka ọ ga-esi gbara nwa onwe ya wee nwere onwe ya? Yes. Ndewo. Ọ dị 100% possible. Mmadụ ya gbara nwa onwe ya, even though na mpa gị kwesịrị ibu ọfọ ma kwesịrị idozi ya jụrụ ajụ, ma ọ bụ ụmụnne mpa gị jụrụ ajụ. First of all, ọ bụrụ onye ọ na-ebutere ife isi ike na biznes, onye na-ebisiri ife,
and then to convince your people amambo something of 1 week or 2 weeks. First thing in the melonia because onye peta na be mgba afanya mfu ọnwụ na ya anaghị m eji afa ahụ egwu. My priority wo ka m wee fụ ka esi we save onye awa cancel ọnwụ awa nọ na that's nọ n'isi ya. Now what do we do? Anyị na-agbapụta onye awa from order egbukapụta ya from ife na-enye nsogbu na be nne ya. Anyị na-egbukapụta onye agha o nwere onye dị like this kpọta ya na obi ajịrịja. Anyị egbukapụta onye agha biznes onye awa gabagodu ewee kwubezi okwu n'obi ewee jụwazi ese ewee kpabazia nkata ka esi wee dozie ọda ahụ. Meanwhile I reconcile ya the person edozielu the person ahụ ihe a na-eme edozielu ya na ọda adịrị na mma. Ịbịa na be m ebu m ọfụ ụmụnna ọda na ebe a almost mmụọ niile eji ehibe gburu na ebe a. So oru n'ụdị anwa anyị na-anapụta onye a. Big man talk to big man, mmụọ talk to mmụọ. Anyị jekwurukwa ọda anyị emekwa ife anyị kwesịrị ime gbukapụta onye ahụ ife agabakwala ya nke ọma then ewee chebezie ihe nọ na be ha. Then ọ bụrụzie nọọ ihe siri ike to achieve onye ahụ rụzi onye gotala ala within that place ma ọ nwere ala obi ọ bịazie anyị agwa ya ka anyị esi mee ya o nwezie permanent resolve between nyawa na the other maọbụ akparị ọhụrụ. Ndewo maazị, ọtụtụ ihe amụta n'aka gị tata erika. Igbo ndị ọma na-ege m ntị unu anụ nna maka na ọtụtụ ezinụlọ bachara ụka ọtụtụ n'ime anyị ihe na-enye anyị nsogbu buru ibu. Nke a bụ nke anyị ga-ajụ n'ụbọchị tata. O doro m anya na unu mụtara ezi ihe. Ọ bụrụ na onye ọbụla chọrọ igbukata onwe ya n'ụdị ihe a maka iweta obere na ihe ndị ọzọ ọ ka nwere etu ịkpọpụ anya wee kpọpụo maazị ya na na-abụ wee karịa ka a ga-esi wee mee ya. Maazị ndewo. Ọ ka bụkwa mụ abụ maazị Izuakọla m onye nkwado ntọ na omenala ọdịnala Igbo. Asị m maazị Ajịja Mmiri dịka ịbụ onye ọdịnala Igbo si gọzie na ka nwee ike lawa. Ndewo my brother, ndewo. Nke izi dịka si kwuo na mbụ na okwu unu ji bịa n'obi ajịrịja na nke unu ga-eji wee na ya ka mma. Asị m na amamihe wụkwanụ mmụta na mmụta. Ihe a unu bịakwanụ jụọ nta asị m ya bakwala olu ka unu wee bụrụ enyemaka nye a lot of people because ịbatakwa na ịntanetị ya akwụkwa ndị na-akụzi ya ka ha si akụzi ya. Onye ya afọ ihe na-enye nsogbu na ngwụrọ ya gbaa afa chọpụta ọsị gị na-amụsụ na-atụ onye ọ jekebere onye ahụ amụsụ ọ bụrụ direct battle between order na that person. In that process igbuo onye ahụ egbuo. So asị m na ụzụzụrụ ụkwụ a unu ji pụta ka ụnụ fụnụ unu nyere ndị Igbo aka n'ihe anyị na-eme asị ya gaziela unu ọkpụkpọ unu na mba tụrụ ya gaziela unu. Unu gbuo n'aka nne butenụ mma na-egbuo n'aka butenụ mma. Ọ bịara igbu unu ya gbuo n'onwe ya. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-eche nke ya eme unu asị m ọdachi akọkwana ya. Daalụ nụchi nne ife dị unu mma ya dịkwa nọchi unu mma. Imeela wee saa nọnyere anyị wepụtara anyị oge wee saa anyị ọtụtụ ajụjụ ndị a jụrụ. Igbo mụrụ nze m ọzọ ndewo na asị m Izuakọkwala unu. Mma.